nwaanyị Anambra kedu nwaanyị Anambra ọsọ ka ị sọrọ ịgba isi ịgba ọsọ nwaanyị Anambra ka ego m nwaanyị Anambra ka ego m were ego ndị for how many months ọnwa gịnị ka a nọrọ ya ọnwa nke 10 ọnwa Ọktoba isi m were ego ndị nwaanyị Anambra nwe ebe emecha ka isi ebe a na-eji ego m onwe ya emecha ka isi ebe a na-eji ego m nye m ego m kedu onye na-ayi ala ahụ nke a mere jụọ ibe m ọṅụ na-adịnụ jangwo amadi igwe na ana apịa ka ọ ma m ihe mụrụ dobe n'ụlọ nwa m nwoke etitego Jesus is Lord. takwachọm daddy tinye ọma na ọnwụ m na-ezu ezu biko ọnwụ m na-ezu ya na ana m akọwatara ya show onwe na November 1st na Asaba National Cultural Festa. Continue. ọmụ na ayi ala biko so ana m akọwatara ya show onwe na November 1st biko onwe ife ọzọ mụ na ya anaghị eme mkpọtụ Ịmakwa. udori ego m ana like how many months ka m na-enwekwu ndidi amaka m na ide otu ahụ Ndidi wa ọgwụ ụwa.